Dalon Nikane Sonyaladi Hememaino Tutuana. Good morning, Anambra. Kita Wokwaino no Gejuwe no Kobo Nhoputa 2023 Okenolo Nwanyi. Yabaiti a lawyer no no Yubayasino women in election electing issue base ensuring rather issue based campaigns. Kedu Mba ọ dị ifuno Nwanyi sonye n'ọrụ Nhoputa a na-eme maka anya bụ na 2023 kedu oke na ọlụ dịrị ha ihe ndị a na ihe ọzọ ka anyị ga-enebegasị anya na ụtụtụ a ebe anyị na-akpa ya bụ nkata na studio. Chetakwa na ị nwere ike isonyela anyị na ya bụ nkata iwelu akara ekwentị dị n'iru ihe onyonyo gị ịkpọ anyị n'ụtụtụ a ka iwe tinye ọnụ na okwu anyị na-ekwu maka ya. Ndị anyị na ha ga-etinye ọnụ n'okwu n'ụtụtụ a bụ Comrade Chiamaka Angela Okpara Ojiego, ọ bụ founder Anambra State Female Comrades. Chiamaka kekeme. Adema no daluni sonye line ụtụtụ a. I nwezikwa Nonso Orakwe bụ Executive Director, Catch Them Young Community Initiative and Southeast Convener, Vote Not Fight. Maazị Nonso no. No, dalu tedema. Ka no le anu ndị Anambra. Adema. Na-atụfughị oge ọbụla ka m bido ebe nwaanyị ibe m nọ nso iwe ga-adịkwa n'ọkụ ịma na maka ụmụ nwaanyị ka anyị na-ekwu maka ya taa so ka anyị bido ebe nwaanyị nọ. Ọ dị mma, Angela, ị na-anya afụ ka ihe ndọrọndọrọ ọchịchị a si aga kịta anya bụ in preparation towards the 2023 election. Gị nwa bụ nwaanyị kọwa kenela ka isi wee fụta ụmụ nwaanyị si wee na-esonye n'ihe a na-eme na anya bụ ndọrọndọrọ a na-akwado maka ya? If you ask me, I would say that women play greater role in this campaign of your thing because the majority of the vote we are going to have is going to come from the women. So, but Iman, when we talk about campaign, it's an important activity before election. And the way we Nigerians carry campaign or talk about it's like a war kind of thing because every candidate, every political party wants to sell their principle, they want to sell their person to be the highest, they want to present the person to be the most sellable candidate. So you see, but the women is supposed to be the peacemakers in this. But even them as well will join the war zone. Like when you're naturally put on the field, paint the other candidates bad and all that. So the women are supposed to be looked upon as those that maintain peace in the campaign and in Ndorondoro Chichi, but it seems it's not going that way. Yes, but today it seems we are going to talk more on that so that they will know that they should be the peacemakers in this. Peacemakers. Avoid propagandas and every other thing that brings up war. Ọ dị mma nso ikwenye na ihe ọ na-ekwu na ọbụ ụmụ nwaanyị bụ ndị kwesịrị na-eweta udo dịka abịa na kịta a na-ekwu okwu ndọrọndọrọ abịa ebe ọ dịka onwe ka o si dị dịka ihe na-eme ma na PDP ma na APC na ụmụ nwaanyị kwesịrị nọ na-atụ asụ esi wee chịkọta na nke ahụ. Ekwenyekwa nkwenyesi ike maka na aside politics ịbịa na ezinụlọ ọbụla nwaanyị na-achịkọ ezinụlọ. Fact, nwaanyị bụ ya nwe ụlọ. Ihe o ji nwere ụlọ bụ na ebe ọ bụ na nwaanyị bụ nwaanyị ma alụ ọrụ ya na ezinụlọ na-anọ ihe izi ọ na-eweta ebe afọ bụ udo. Enwe ebe ihe na-agbasasị ọchịkọ onye ọnụ. Mana otu ihe si aga towards 2023 general election due to otu anyị si foto onwe anyị na demokrasi na Nigeria, ọ dịzịa ka ụmụ nwaanyị amacharozi role ifefa kwesịrị ị na-eme na mgbafa kwesịrị iji na-eme. Agụụ bataziri mezie ọtụtụ ụmụ nwaanyị arapụzịa ife kwesịrị ị na-eme na ndọrọndọrọ na-emezi ife ọzọ. Kedu ihe nna-achọ ịkọwa ife afọ? Ife nna-achọ ịkọwa bụ na akụkụ praise singers efe a na-akpọfa n'ọnụ Igbo bụ ndị na-etili ndị na-azọ adọ ndọrọndọrọ ogene na-akụrụfa ịgba
na fa na-eme ọfụma mana n'anya ọfụma ife na fa na-eme ọfụma ọ dị ka ọ na-esikarịcha n'akụkụ ụmụ nwaanyị apụta maka na ọtụtụ mgbe ka ị ga-afụ ndị a anyị ma na anyị ezujego fọ ọchịchị fe mere ọfụma ha bịakwazi ọzọ ka fa na vote ifu na ọ ga-abụkwa ụmụ nwaanyị a na sometimes ndị youth most times ndị youth ụmụ nwaanyị a ga-apụtakwa wee gụba egwu a na-ada agụba okeke na-edi anyị mma mgbo Okafọ na-edi anyị mma mgbo onye chi nyere eze mana ọ na-efu egwu afọ abanyewezi afa n'ime ha rapụzie ajụjụ fa kwesịrị ịjụ banyelụ otu onye afọ si anọchitefa gụghaziara ya egwu ga-abaghị isi ifu na ife a na-achọ mgbe afọ oke eweta ego ana eweta ego afọ ebidozi atọpụ ọnụ kọwazie akụkọ dị na ya ebe afọ ka ị ga-anọ n'afọ na onye nke a na-enyekarị anyị ego ka anyị ji maka ya kọtọba onye nke nwelụ mmasị na ihe o kwesịrị ime ma ọ banye ebe afọ ya bụ onye nke bụ ezigbo mmadụ ama mbụrọzi ezigbo mmadụ maka na o wetaghị ego mana onye nke bụ ajọ mmadụ duto na o wetara ego ọ bụrụ ezigbo mmadụ maka na o wetara ego so na ọrụ ụmụ nwaanyị na-alụ mfụtago nne bụ otu a ka m si fụta ya mana o nweghị ihe mebibere ọrie nne oke inekwazi anya from ikwulu okwu banyere APC ọ dị ka onye aka nnele anya fụ ebe ụmụ nwaanyị wepụtara onwe fa n'igwe ụmụ nwaanyị wepụtara onwe fa n'igwe I think I was watching that TVC or channels ụnyaahụ wepụta onwe fa n'igwe kedu ife fa na-ekwu na ọchịchị na ọ bụ na etinye Tinubu na ọchịchị na ọ ga-adịfa mma a huge number of them pụta so amara m ihe wepụtara fa nyelfa mmasị ịpụta n'ụdị afọ ihe na-achịkọwa ebe afọ abụọ na fa pụta na abụrụ na fa na-akwado Tinubu mana ihe na-achịkọwa ebe ahụ otu ha si pụta n'igwe so o nwere ihe karịa obi ha ji wee pụta n'igwe and o nwere ihe ha fụrụ ha ji wee pụta n'igwe otu afọ wee mebe ife afọ ịda na ya nyere ha ego ọ na fa chelụ na Tinubu ga-enyefa a better leadership so na ụmụ nwaanyị ga-anọrọkwa n'ime ha baa ha anọ wee jụọ ajụjụ mgbe ọ na ha chọrọ ịkọwa ihe banyelụ ime ihe banyelụ ndọrọ ndọrọ ha jụọ ajụjụ ọfụma mara ihe ha chọrọ ime n'oge afọ ịda na fa na-akwado onye bụ ezigbo mmadụ kwado ya ọfụma ma ọ na fa anaghị akwado chacha otu akwa ka ọ ga-adịkwa na political parties ọ bụ na esi na pati anyị mara mma ụmụ nwaanyị pụta tinye ọnụ na ya kedu ihe pati ji dị mma ha akọwa ndị ọzọ enwe ike wee bataba mana ọ ha emeghị otu afọ ịfụ na ọ ga na-aghasasị so na ụmụ nwaanyị na-play a very big role na nchịkọ political parties which we are yet to see na n'ozuzu oke ya. Angela, n'eziokwu anyị akọwago ụfọdụ rolu ụmụ nwaanyị na-play na-abịa n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị mana political parties mana oge a na-eme campaign na ihe ndị ọzọ dịgasị iche iche nke bụ eziokwu bụ na ụmụ nwaanyị kwesị ịchịkọta dịka isi wee kọwa mana kedu ihe ọ dị ga jụọ ka dịka nwaanyị bụ maka ọnya ka m ji ajụlụ gị ajụjụ a kedu ihe o ji dị gị ka ụmụ nwaanyị kama anyị ga na-akụkọ ya na-akụsa maka na ihe unu kọwa ebe a na-abịa n'ihe ndọrọ ndọrọ ọchịchị kama ya na-achịkọba ọ dị ka na-eme a na-ekwu mana otu ga iji ekwu women involvement in politics ọ bịazi ọ dị ka sọsọ ihe ụmụ nwaanyị na-alụ ọ bụ sọsọ ịkwado ndị mmadụ akwado kekwa n'ime na ụmụ nwaanyị aghara apụta n'ikem ka a kwadokwa nya nwaanyị kwadokwa nwaanyị ibe ya mana nke dịka na nso si wee kọwa na ọsọsọ onye na-enyekarị ego ma ọ bụ onye ga-eso ka a na-achụkwukarị. To me, it's influence. You know, they are being influenced by gifts from the politicians, money, and what they are being told. I try me feel like this. At least I check any fine me eche. Candidate na kwado. Oge mekwa ofuma na oche ma obanye ochichi. Ko ina kwado ya maka igwe na-eso ya. And you know, in our recent war today, people follow the person that has more money. That's no onyeji ego, kewu or something. So I believe all those reactions and behavior, it's from the influence they got from either the money they were giving or the gift they were given, which is not supposed to be like that. Campaign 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 is supposed to be in the benefit of the masses. What the portray the goodness of the individual.
if you vote this candidate, my candidate, he's capable of doing this, he will do this, he will do that. But what they are interested in is trying to bring down the image of other political party candidates so that they paint their own good and paint others bad. Bringing up propaganda, go to social media, write stories that are not even in existence. The candidates, no, Oka meeting, I think in Ogago, France, no winning pneumonia, all those kind of things. Try to say a lot of things to bring down the candidates, why their own, but Oporona campaign question. So it watch I found things that Aga Coxi question. If the women should know that they're supposed to play a greater role in this campaign, maintain peace and all that. Yes, we are malo. Makane ihe ndị ụfọdụ nwere ike ha just banye politics na ibe ha banye n'ọrụ na political parties maka ihe na-ejeta na ihe na-erite na ya ke ka ha yesi we malo oke n'ọrụ dịla ha. There is no other way than doing sensitizations and outreaches and all that. You know, the way we are just doing this program now, those that are opportune to watch and hear us, they say a word is enough for the wise. If they reason it and then going out to communities, even they not talk votes, but they are not rural areas or we that are exposed to digital life and all that things. And when they never of phone, even if you write about this and put it online, they will not even see it. Still, all that women leader ya bekwa offer na their area. Sefa aina akwado Tinubu. Onye na 1 million naira. Whoa. They go and call their other fellow vote. You get it? Now they are not checking if this candidate, this Tinubu will make out something in the office, if he will be able to change the narratives already, if the economy will get better under his regime. Hello. Hello. Hello, good morning. Good morning. Please reduce the volume. What's not a volume TV? What's not a volume TV? Hello, good morning. Hello, good morning. Hello. Hello, good morning. Good morning. Hello. Because when you try buying a phone, it to volume your television set off for my in buying a phone. Can we get it in a new no, so can you chat be no opening again in a speech president on democracy, but that's 1st of October. And particularly he mentioned the politicians, especially Makanoma Nana Wado Ebidogo campaign and everything. So he was hammering on having issue-based campaign devoid of hate speech. Ebaya ne kulu na mada na ihe ndị ọzọ ni. Aine anya otu elections ya Ghana Nigeria na campaign ya bụ nkwadobe ndọrọ niile wee lute kita. Kedu kene ka ga-esi wee mee ka aka ọbụnata nya bụ okwu a na-ekwu this hate speech a na-ekwu na ya, and then eme campaign otu o si wee kwesị ime onye pụta ọgwa ndị mmadụ ihe ọ na-abịa ime otu oye ọ bụrụ enye na-ara gị microphone ilugote na podium ibugodo ụzọ kọtọba onye ọzọ instead of ịgwa ndị mmadụ ihe ịchọ ime na ọ bụ na iwu inu ya bụ ọchịchị na-azọ. Okay, ihe o kwuru amaka mana echekwara na he that wants to lead must lead by example. Aga adụ ebido na isi wee dobanya bodo. Brought ka hate speech bidoro, and to the best of my knowledge, hate speech is not free speech. So abụrụ okwu mmadụ nwere ike ikwu okwu ame ya anabata otu afọ okwu ga-abịa ikwu o mebiela mmadụ ife. So na echem na the leadership of this country led by the political party APC kwesịrị ibido, in fact mara m ebe ga-esi bido kwubi ekwu maka na ọha nwa bụ ndị kwesịrị ibido nebanyebe anya n'ihe banyelụ hate speech, nedebe anya na candidates fa wee gaba gbasabazia PDP, gbasabazia ma Labour, gbasaba ma ABGA,
ọ ihe Nigeria ji elibe ife afụ mana a ga-emepụta nwunye kedu ka a ga-esi meta ya ọ bụrụ na anyị nwa bụ ndị a na-achị anyị nwa bụ ndị na-etinye ndị a n'ọchịchị ji aka anyị duo onwe anyị maka anyị nwa ka a na-eyuzu were emenya bụ hate speech mgbe mmadụ bịa na podium ma ọ nọ na pulpit bido kọtọba candidates ndị ọzọ people will shout the person down ma ọ bụ na anyị chọrọ inweta ya ọfụma and once they shout to the person down ifu na onye afọ enwere anything on table to give o were ọ sị na emere nke a mee nke ọzọ ọ bụrụ ya nwa bụ ihe ndị mmadụ chọrọ ịnụ ihe ndị mmadụ chọrọ ịnụ at that moment bụ kedu ife ị ga-emela anyị na ịbanye ọchịchị kedu ihe anyị na-emebi emebu kedu ka ị ga-esi increase welitekwu aka ma ọ gbanwee otu isi eme ya mebi otu a ma ọ bụ na onye nke ọzọ mere ya o metasịrị ọfụma kedu ka ị ga-esi mee ya metie mma karịa onye nke afọ ọ ihe ndị mmadụ kwesịrị ịnụ and ihe anụnwa ga-abanye n'obi ndị mmadụ wee sị ọ dịkwa ka onye nke A ma onye nke B ka ekwesịrị ịtụrụ ka anyị ga-atụrụ elekshọn a na ihe onye nke A kwu na ihe onye nke B kwu ọ ya aka mma na onye nke B dị mma na okwu ya dị anyị mma mana mgbe ị gbagotere na pulpit bido gbasasịba kụsasịba ndị mmadụ a na-akụrụ gị aka ijide onye A kọtọ ya jide onye B kọtọ ya ọ gbasakwazịrị ndị mmadụ so it's not only the person na-ekwu ya ka ọ gbasara nọ ndị a na-agwa ya na-anabata ya kwesịrị ịma na ihe a na-agwa ha apụgo na campaign so they will need to shout the person down o nwere ihe melụ ọ dị ka gọvanọ of Lagos State ọ chọrọ iwenyite itinyelu ndị ọrụ oyibo ego mana o nwere ihe ọ dị ka ọ na-ekwu before okwuzi okwu iwenyite ego afọ o nwere ihe okwu people shouted and shouting afọ I can't get straight man shouting afọ bụ na okwu ahụ okwuru adabaghị until okwuzie the second one iwenyitekwuru itinyezi ego n'ụgwọ ọnwa ndị mmadụ wee mee gịnị wee mụọ amụ mana nke ahụ o kwuru nke izizi ọ dabaghị na ntị ha wee tie mkpu so otu aka o kwesịrị ịdị ọ bụrụ na mmadụ pụta ikwu okwu banyere ime campaign wee were onye ọzọ wee mee topic site n'ịkọtụ ya people should shout the person down so n'ọrụ anyị onwe mgbe a ga-eji megide emetie ịmansị even na social media aspect of it mmadụ enwere ihe na-afụgasị ebe a na-abụ eweta Tinubu ama ma line steeti ife afụ ewetakwa onye nke a eweta Atiku weta just a whole lot of akajo these people if na it's not we are not yet there or kwesịghị daba in the Western world I don't think they are doing stuff like that so kwesịghị na ihe ga-eme bụ na ọ bụ na ọchịchị ndị ọchịchị anyị dokọ isi ọnụ to monitor it a ga-akọ onwe ya even in the social media using ndị nwe those apps to track down ndị na-eme ife a mana ọrụ a ga-ebidogodo na ha nwa bụ ndị isi ịkwụsị ịkọtọ ndị mmadụ once that one mel mana anyị ga-enwetabe mma and mata na ịkọtọ mmadụ is part of the violence we are talking about because ihe ahụ ị na-akọtọ onye ahụ ị na-akọtọ nwere ike ịkọcha anya ọdụye ndị otu ya ka ha retaliate ka ha megwara gị you have instigated violence verbally ọ ihe iji ọnụ gị wee kwute then verbal life can lead to physical violence tiwe sụba onye ka anyị ji wetasị this time around we are not going to fight with arms we are not going to fight with gun we are not going to fight with money we are going to fight with our PVC so hate speech is not free speech. Okay, we are not going to fight with guns. Ayere eji egbe, ayere eji mma, ayere eji ọgụ maọbụ ube. No, our PVC. And then again, nke kwana ka anyị we protect our votes too. Ịtụcha vote ịnọla ebe afọ agụnya. Agụcha anya, ịmara ife agụta. Ịnọla ebe afọ edenya, mmadụ na-arụ aja ebe otu esi eme ya. Edition na ka a na-agụ ya ka ị na-type na phone gị. Emeziri ọ dịzi. Ka a na-agụcha ka ị na-send share ya na social media onye ọbụla ma ife agụtara ebe ahụ share the right information don't share fake one share the right thing don't add your own ka o wee bụ na party gị win nọrọ ebe ahụ agụcha probably isoro ha monitor ha gaba na local government ebe a ga-enwe collection on award collect go to local government collect possibly come to the state too it is your civic right.
Angela, Inanya for Mia Basalo social media, he actually mentioned it. Itune Ogane Webro social media na Nigeria at all Ogana Don Doro does on your putu hui game and where I am of food name when Baba ma just the tableau call KJ man all that. Itune ENM ban ENM make it a all social media be so we bunite nyabo hate speeches na auto is a campaign kita Diziko Ogonamba. Social media has even done the worst because most people know on social media they are illiterate. Like farmer, it's not like everyone, but some of them they don't know how to use that same social media. And again, coupled with the fact that most people that use it wrongly, they go scot-free. This is not like if you Ghana social media, what happens there, like, it's nothing to write home about. That is where they do the worst. In fact, the whole campaign now is na social media. The parties, they are desperate. They want their own person to win, either because they have promised them this or they have promised them. So they do everything possible using their social media to write down the other person. Make pictures, graphics that are not in existence, put it on social media, and if you be people's comments. You see, and all these things pass wrong information. But you can't say people should not go on social media or you banned campaign or something on social media. It will go on, but it just will keep on educating the masses. That is not the right way to do it. We should do it this way. Kedu onye anyị na-anọ n'ụtụtụ a? Biko ebe anyị nọ bụ na Anambra Broadcasting Service. Ọ bụ na ị na-anya na ihe onyonyo gị fufu nọmba dị ebe ọ bụ na ị chọọ itinye ọnụ n'ihe anyị na-ekwu maka ya n'ụtụtụ anya bụ ihe gbasara nhọpụta n'arọ 2023 okwu n'ọlụ dịla ụmụ nwaanyị na ihe gbasara nhọpụta maka anyị na-ene anya ya fụ na ihe a na-emegasị kịta ọkasị dịka a na-akwado ya bụ nhọpụta ma kampen na ihe ndị ọzọ ya fụkọ ihe si aga anyị wee na-ajụ ajụjụ wee na-asị kedu ihe ụmụ nwaanyị kwesịrị ime ịfụ na ihe n'usoro otu o si wee kwesị gbasara nya bụ nhọpụta anyị na-enegala anya na arọ 2023 anyị na ha nọ na studio n'ụtụtụ a nọ wee na-etinye ọnụ n'okwu wee na-ekwu mkpa ọ dị ifu na ụmụ nwaanyị bịa malụ oke na ọlụ dịrị ha malụ na ha bụ ndị nnekọta ndị nchịkọta malụ ka e ga-esi wee chịkọta wee mee ihe niile ọkasị mana political parties mana ebe ọbụla a na-aga political campaign ifu na ihe galụ ọfụma ọ dị mma nọ nsị ka anyị na-echiata ebe ịnọ dịka onye bụ convener of ya South East Vote Not Fight bụrụkwa executive director of Catch Them Young Community Initiative dịka nwada si wee kọwa o kwuru na ebe ga-esi wee bido wee mebie bụ isensitize ndị mmadụ ibido wee gwaba ndị mmadụ na ihe ikwesị ime na etu esi wee kwesị ime ka ọ wee dị mma na ọ bụrụ ọgụ na ọ bụrụ mgba kedu ka isi eji this organization ịnọ ya ma nke ya ọ bụ gị nwa bụ onye isi na ya wele akụzigasịrị ndị mmadụ ma ndị ntorobịa ma ụmụ nwaanyị ụmụazị na-etonite maka ọ bụ na esite na ụmụazị wee kụzibe ya bụ ihe wee lue na okenye ọ ga-abụzi ihe ya dị n'ime nwatakịrị amalụ n'ọkwa otu a ka esi wee kwesị ime na ọ bụrụ otu a. Okay, I manitegodolu ife a since about 18 or 20 years ago. Wee na-akọwa ihe banyelụ maka na anyị chọpụta na enwego nsogbu na our democracy and people adịghị well informed. So na on the part of Catch Them Young Community Initiative, anyị na-eme ihe anyị na-emewanye ga-asị na on a daily basis. Ịda na-eji social media anyị akara social media anyị wele emie ụfọdụ anyị agafe ndị nne ụfọdụ anyị afụ ndị ntorobịa ụfọdụ anyị use conventional media just like otu anyị si bịakwa kịta na nke unu a na-ekwukwa okwu ya ị ga-ama na onwere mgbe ọbụla mbịa ma efe a na-akpụ ya ma newspaper review na ebe ma ọ na radio ma ọ na other stations anyị adịghị ekwu okwu ya participation anyị na-akụ ya ka bell. So na anyị na-eme ya using this using ndị a niile mkpọcha kịta mana ụlọ ụka anyị na-ekwuchi ya mana ụlọ ụka mgbe gara aga anyị nyere aka welu sensitize ndị mmadụ part of ofu ụlọ ụka anyị jere n'ọka ebe a
na St. Anthony's Pro Cathedral Catholic Church anyị jere ebe afọ kọwara ndị mmadụ ọ bụ nọọ ife oge dị ma ọ nọọ ihe akwadoro ọfụma anyị karị wepụta pictures ihe anyị na-eme na ihe onyonyo ndị mmadụ afụ so na nke a kịta anyị nọ ya anyị abụrụ ọsọ na Anambra ka anyị na-emezi anyị na-emekwazi ya na all the southeast states Imo, Abia, Enugu na Ebonyi steeti ọ nọkwazị ebe anyị nwechara ngalaba ebe afọ anyị nwere partners anyị ebe afọ down to the local governments so anyị nwere coordinators ebe afọ so na ihe anyị na-emewanye all the time and onye maka anyị ji bịakwa fụkwazi na Nwada Amaka nọkwa into nyama bụ onye isi ndị Association of Female Comrades na Anambra wee dị mkpa na anyị ga-partnerkwa with them so coincidentally ọ bụ na mụ na ya nọkwa program this morning so ha nwa sokwazi n'ife anyị na-eme banyere ụmụ nwaanyị ọ bụrụ sọ ụmụ nwaanyị ka anyị na-akọwara bụ maka ụmụ nwaanyị onye ka anyị ji wee anyị ma na unu na-aga akọ ma ndị ntorobịa ma ndị ọzọ ndị persons with disability so we are all working together so na ọ ihe ozi anyị na-agbasa dị anyị n'ọnụ oge ọbụla ọ dị mma anyị ga-anachiata ebe nọ ka ịkọwala anyị maka Anambra State Women Comrades mana kịta ka anyị gbatụgodo obere dị m ka anyị weta ozi ụfọdụ ndị anyị gbara ajụjụ ọnụ ọnwa ihe ha nwegasịrị ikwu gbasara ya bụ nhọpụta n'arọ 2023 na-abịa oke n'ọlụ dịle ụmụ nwaanyị ka anyị nụ ihe ha nwere ikwu voters card. When we voters card, imagine in going at the line, or with a voters card, you can get to vote. Count number one. When one young well card, all to go, even the no to go, you get to vote. Then in course of home wine, and I can work up bro. Now why I put in here in a body when you hang in it. Work up on 9 and 9, I'm going to go. And you have to go to talk and okay. Mwanya, oko chene ego adukora kan woke. And the nebia imagine ego lafu onya. Okwotere na onya bo against. Nwere geje ego ma lafu nwe. And mwanya na make na go to one the chiche ba opo na anokore no ma meeting nke ma meeting cause. Falu na make meeting now na bago na election na. Because go election ga ditch na election dozo ni. Etundu mazi fukwe. Ana m ayọ ụmụ nwaanyị niile ma inugodi ma ịbụ nwa agbọghọ ka ịpụta n'ihe kwesịrị imere dịka nwaanyị even before the election ka anyị bido kịta gwaba ụmụ nwaanyị ka anyị ma na anyị bụ ife na anyị balulu na this society anyị nọ maka na ọtụtụ ụmụ nwaanyị tuto na abịago were ihe politics ọ bụ osisi ụmụ nwoke juru n'ime ụmụ nwaanyị nwere nkwuwa ọnụ when you talk about government politics ọ dịka ụmụ nwaanyị ezola eso ha dapụta so when I gwa ụmụ nwaanyị niile ma ọ nọ na ma ndị na abroad ma ndị nọ ba ya ka anyị nche niile nwee ike pụta n'igwe dịka nne dịka ụmụ nwaanyị na wakwesịrị ụmụ nwaanyị ma ndị nne kwesịrị ịgba mbọ maka na ịma anya oshi n'aka mma n'aka onye nwe ya ọ bụrụ na mbụ nwoke ọ ya kadoro m mve ijekwuru nwoke ibe m gwa ya okwu ya gbasara election ele nkọrụkwa n'ebe ụmụ nwaanyị nọ ekwenye m na ọ bụkwa na nwoke ara gwa nwaanyị ihe gbasara election mana ọ ya akadabalụ nwaanyị na nwaanyị ibie ụmụ nwaanyị kwesịrị anọrọ ebe anọ na ikewe na-arịa ma ọ bụ n'ibe dị nwa a na-agwa akarịta ya na onwe ba na nnekwe onye ọdụka ụmụ nwaanyị bụ ndị ga-emobilize ụmụba ka ha wee nwee ike fụta n'igwe bịa tụọ election a ụmụ nwaanyị nọ agbamala how to mobilize is their work. And again, Nwanyi also, we are making that the integrity of the election will also be okay because they can easily manipulate. Enye rice, enye beans, enye ego, baby dozie imago kwebalande kwesịrị nkwala. Mana Nwanyi bụ ndụ mala that na aga agwa okwu mma nye ezigbo orientation baga after n'igwe and maka na ọnụ ọgwụ after n'igwe two election na ọ ga-aga mma.
Ọ dị mma daalụ n'ike na-esonyela anyị na ihe anyị na-ekwu maka ya n'ụtụtụ a. Cheta na ọ bụ nhọpụta arọ 2023 ka anyị na-enegala anya n'oke n'ọlụ dịla ụmụ nwaanyị n'ihe gbasara ya bụ nhọpụta anyị na-ekwu maka ya. Anyị anụgo ihe ndị mmadụ nwere ike inwele okwu kalịsịrị gbasara ya bụ nhọpụta a na-ekwu maka ya. Ụfọdụ kwuchala oke n'ọlụ dịla ụmụ nwaanyị nọọ nwaanyị ga-ejegwa nwaanyị ibi esi ya nekwa ka esi eme n'ọkwa onye a ka a na-akwụnyelu n'ukwu were aga maka na o nwere ezi ife o wepụtagasịrị ọ ga-emela anyị ka obodo wee dị mma ma ọ bụ na ụmụ nwaanyị kwesịrị igwe ụmụ ha ịpụta n'igwe kasị ndị ntorobịa ka ha pụta n'igwe bịa tụọ ya bụ elekshọn ụbọchị elekshọn. Kọwakwalụ ha mkpa ọ dị ịfụ na kịta abụrụ oge ị ga-enye gị egosi gị welu lee your vote ile your vote. Ikwenyelụ na ụmụ nwaanyị nwere ike inweda influence n'ebe ndị ntorobịa nọ itigwa ha ngwa nwa m ọkwa otu a ka ọ dị kịta ama m na agụụ dị n'obodo mana ịnata anya bụ ego dị otu a ilicha ya tata ọgwụ mana ọ bụ na ịtụnyela onye dị otu a ịfụ na obodo anyị ga-adị mma. Watch the last person kwuru okwu, that is what he was hammering on. The women has influence in the society, mostly on their children, the husband and the people around them, because most times family no township or something, but okay election they advise everybody to go down to your place and vote. So all if never no gwarafa no kafaga enebanya mafabata. If the mother should tell them okwa okeke bụ onye na-akwado ihe niile ọnụ go hall town hall nyanwarụrụ ya ọnụ go hospital ebe a, in fact ụmụ Okafọ ọkpọhaju n'ọkwụ kwụsị alụfụ ụgwọ nyanwa ka anyị ga-atụnyelu. The child has no option than ọbata ọtụnyelu Okafọ. Do you get it? So the women have influence where the society is. That is why the focus should even be more on the females, so that if they should know the power they have in the society, because like my organization Anambra State Female Comrade, purposely I added that comrade there for them to have that feeling that they are strong and capable, they can fight and they can contribute to the society. Forget now. So this election will do our best to make sure that everybody is involved. You have to come out, not just what they are telling you, because even as society, the family, they will always stay buying side, don't want cable. Do you know that kind of thing? But if they are not exposed and those civic society, they are not involved, they won't know what they are supposed to do. As ịzala ọfụma eyizakwugo ihe gbasara ndị Anambra Women Comrade mana aka mee ọkala ịmasị m na ọ bụ na ịkọwasịrị m ihe ibu n'obi wee wube ya bụ organization na ihe imele intend at the end of the day ụmụ nwaanyị niile nọ na the organization abụla ihe a ka ị ga-eji malụ ha sị na ọya ka ha na-emekarịsị ndị mmadụ enwe nwekwa mmasị ịbịa sonyelu ụnụ na ya bụ otu. I looked at the women low participation in politics and then their over-dependency in the society. Things like this, that is what pushed me. I said, okay, let me open this organization that can empower women, strengthen their voice in the society. They know that they can actually stand up and say something. You know, and when most gathering, do you get it? But if the women should be exposed, if they should ever enlightened, they know that you have the right to stand up and air your view. You have the right to stand up and say something, you know. And again, this over-dependency of a thing, we thank the governor that is doing so much on skill acquisitions. And my organization as well, we are focusing more on skill acquisitions if we can get support from other organizations and maybe the government. So if the women should have something doing, if the majority, we focus on young girls. So if the young girls should be independent, how call the things that they do that fetch them little money to take care of themselves, because why in where I call or you can easily be controlled and police about. You can easily tell her to stand up, sit down, control her about. But that doesn't mean that her gonna new PC or something. But mina give kwetalo so that in the society they will be able to contribute even in the economy as well.
Dị mma n'ọsọ eziokwu na anyị ma na ọ nwegasị ihe chela ụmụ nwaanyị aka mgbari nne na ihe gbasara na elu ebe ha kwesịrị ikwu okwu ọ dịka ha na-ejikwa onwe ha ka ha ghara ikwu elu ebe ha kwesịrị ịpụta dịka ụmụ nwaanyị pụta n'igwe ọ dịka na onwe ihe ji ha ka ha gara ịpụta okwugo okwu dịka ebe ọ bụ ụmụ nwaanyị na-edipend karịa na ụmụ nwoke ka ọ bụ ha nwa ya na-provide ha their daily bread and all that. Abịakwa na ụfọdụ ezinụlọ ifu na ụfọdụ ụmụ nwaanyị bụ nke anyị na-akpọ housewife, they are not doing anything, no di wetali ọ bụ na ọ wetara agụ a na-agụ. Mana inekwa anya n'ụzọ nke ọzọ ịma that mindset anyị nwere n'oge tele aka before anyị kwubezie kịta anụnwa about women participation in politics, women ịpụta ịmago say their mind, be outspoken and all that. Ịma na mindset enwe mgbe a bụ na nwaanyị ekwesịrị ikwu okwu na nwaanyị bụ ihe ọbụla di gị kwu maọbụ ihe ọbụla nna gị kwu maọbụ ihe ọbụla nwanne gị nwoke kwu na ọnya bụ ihe na-eme. O nwere vidiyo m fụlụ na social media agbawalụ m obi a na-ekwu maka nwaanyị nwoke o wee bụ na obele nwa nwoke amụla nya nwaanyị mụpụtara obele nwa mere ife o jere na ebe nna ya na-eli nri wee tinye aka n'ofele wee gụlụ anụ taa mmịa wee maa ya aka n'ike wee sị ya na ihe abụrụ ihe ị kwesịrị ime na ịkala iche nna gị nye gị ịta. Nwoke agba iwe jụọ nwaanyị kedu ihe o ji wee tibe obele nwa ihe nya agwala ya na ihe ọ ma adịrọ mma. A na-ekwu ka ọ na-ekwu ọsị na oge esekpulu a na-eyi obele nwa biko maka na ọ nwoke ka ọ bụ ya ihe nji wee kọtụlụ gị akụkọ ka i wee fụ na onwe ụmụ nwaanyị mmasị na ụjọ ka ji ha ịpụta bịa sị maka ọ cheta ya na alụ maọbụ ya kwuo die ya sị onye ezi gị kwue ịpụta ka isonye na ndọrọ ndọrọ ọpụtasị gị onye ezi gị kwue ịmakwa na a na-afụ ụmụ nwaanyị na-eso na ihe ndọrọ ndọrọ dịka ndị na-agba n'ilo maọbụ ndị na-eso nwoke. Kedu ka a ga-esi wee correct ya bụ ihe maka na nke bụ eziokwu in as much as na anyị ma na-enwego ụmụ nwaanyị na-apụta n'ikem na-esonye n'ihe na-eme mana onwe ndị egwu ka ji ama m ga-akụtalụ gị mmadụ ịnọ maọbụ ịtọ mmanụ m n'akụkụ ya bụ isi akwụ ọsị gị mba n'ọka ajụgodu di asọkwa m na iju di adịrọ mma adị m ekwukwa na ọ dịrọ mma mana ha nwere that mindset of their own to come out to say that this is this and this is that. Okay, anya enwere ihe nature dobelu ma all these things na-emenụ you cannot count nature out of it and nature dobelu ụmụ nwaanyị otu afọ nwere ihe o ji debe otu afọ ife o ji dobe otu afọ bụ na enwere nwaanyị na-anọkarị n'okpuru nwoke and otu afọ o dobere ya does not mean na nwaanyị nọ n'okpuru nwoke ga-abụzi onye a ga-abịagide naanị mba ma ọ na ndị na-ekwu na nwaanyị enweghị okwu aka ya ma ọ na onweghị ikwu itinyenwu ọnụ n'ihe okwu obodo ma okwu ụmụ ihe ụfọdụ mba mana nature afọ ka dị ihe nature ahụ na-eme bụ ịgwa nwaanyị na o nwere ebe ọ ga-ejedelu ifugia and that nature can play role na ndụ ụmụ nwaanyị lue tata onye nwa mere ihe anyị na-ekwu egwu ọ bụrụ pase ọ bụrụ na egwu kama na ọ bụ ihe ahụ nature otu Chukwu si dobia ka na play ife afọ even ndị pụtagoro ife nwekwara ebe fa na-awụhaluo ha asọlụ ndị pụtagoro nọ into politics nwere ebe ha na-eweghaluo eme gịnị ha asọlụ mba na nke anụwa bụ nwoke ga-eme so ihe anyị ji epush ka ụmụ nwoke ka ụmụ nwaanyị na-apụtasị ike bụ na ọlụ abụrụ ọsọ ọlụ nwoke ga-alụ and anyị bego chọpụta na ụmụ nwaanyị na-ada adịba more sincere n'ihe banyelụ ọchịchị ha na-adị more sincere and more committed. Anya mmadụ dị ka Stella Okunna was the former commissioner for economic planning and budget na Anambra during the time of Peter. O mere ọfụma ahụ enwekwa ndị ọzọ gasị so n'ihe na-ekwu bụ na ọ dị mkpa na ụmụ nwaanyị nwekwa ebe a ga-aba apụta nye ụmụ nwaanyị oghere afọ fa ejikwa aka fa iji gosikwa gị nature ejikwa aka ha gagide eji aka ha kpọchie onwe ha azụ cheke ihe mere na 2023 this presidential election mgbe a na-eme primaries enwere ọtụtụ ụmụ nwaanyị wetacha fọm and ma na political parties dị ka onwere ndị nyere ụmụ nwaanyị fọm free nwere ndị bụ na reduce ezigbo ego for them ọkwa oghere political parties na-enye ka ụmụ nwaanyị wee bata into politics. Now ka ebidozi nya bụ ndọrọ ndọrọ elu hozi n'isi gịnị mere
fa ji aka fa wee pụọ ife afọ butelu civil society ndị otu anyị onwe ka o si butelu anyị dịka ihe anyị na ọlụ anyị na-alụ apụtachazi ife ọ dịka ọlụ anyị na-alụ apụtachazi ife ebe anyị na-ekwu okwu women inclusion women inclusiveness in politics ọ dịzie ka okwu anyị na-ekwu amịtahụ mkpụrụ ifuge ọ bịa wute anyị na ofu akụkụ so ihe na-achịkọwa bụ na otu a ga-esi mee ya ka ndị ọzọ na-apụtakwa bụ sensitization and ịfụ na gọọmenti were ụmụ nwaanyị tinyechakwa na positions debara aṅa ana m ekene his excellency Mr. Governor Soludo na otu o si enye nhọpụta gasị na-enye appointment ọ dịkwazi mkpa ka enebanyekwazi anya n'ụmụ nwaanyị ọfụma họlụ because ebe onye nọ like a commissioner for women affairs Ifi Obinabo she has been doing well and that I mentioned ọ ka na-emekwa ọfụma lokta so ụmụ nwaanyị ndị ọzọ na ndị anya fe nwee mmasị ime gịnị ịpụta sonye n'ihe a na-eme enwere ndị ọzọ a na-akpọ Amaka Obi Honorable Amaka Obi Amelia newly appointed TC chairman Idemili South efugia before banye ya ihe anụwa ọ nọ into politics na-achịkọ ụmụ nwaanyị in fact bọsịmụ ya kpara nkata akpata oyi wụrụ m ihe akpata oyi ji uwe m na amarọ na aka nwere ụmụ nwaanyị dị very energetic and sensitive when it comes to political matters. She is down to earth when it comes to politics. And they fear in a very positive manner. I think the groups I've seen her working with and they are not volatile like so these are the women you see okay, I'm motivated nke ọzọ bụ na o imetụrụ ya aka na ọ na-aba n'anya ka nwaanyị ọ na-aba politics ọ bụ na ọ gbabago ajawo ebe afọ ka e nwere integrity ebe afọ ka nwaanyị ga-asị I'm going into this and I'm going to hold my integrity high. Now ifu na inekwa anya n'akụkụ otu esi ekwu ya ndị kwuru ya nwere ifefafụ wee kwuo ya ifu gị maka na ihe eji kwuo otu afọ bụ na mbido asị na politics is a dirty game in all ramifications. Why is it dirty? They feel people kill. They feel people use people for rituals when it comes to politics. So no one abanyede must be either in a gumado, money in a wogwego, money in a zuego government. These are the dirty part of the hand mother nature. Each address and the mother because we talk about politics and stuff like that. Madagani na zose obona mababe hotunzuzo kedife mji putana oha na kowa ndị mmadụ ihe obona maba hotunzuzo ke ihe nji about politics. You forgot the mindset of people. Yeah. So that mindset dikwazia n'ime ụmụ nwaanyị so many ụmụ nwaanyị who may be religious enough to say I can't go into this mba n'ime na maybe. Do you get it? Mba n'ime na mara abụzi afam mama abụzi afam mba n'ime mara na enetezi ezinụlọ anya so ebe afọ ka abịa gbanye isi ebe afọ mana there is hope on that because a sensitization like this can need to draw these women who have this capacity to lead, who have this capacity to change the narrative in the system because someone of our there will be no system. But I need the women who at their background na ezinụlọ fa ha nwere ike chekọwa ezinụlọ maka ịchịkọ ezinụlọ gị iwe nwere ike pụta politics echekọwa politics. Na nchịkọta Chiamaka kedu anyị afụgo ọlụ ụmụ nwaanyị na-alụ na oke na ọlụ dịle ha mana anyị negokwa ya fụ na ụmụ nwaanyị ụfọdụ ka n'idi ka enyela aka kedu oke na ọlụ dịle ndị isi ụka community leaders stakeholders mụ na gị anyị nwa afụgolu nya bụ ife inyela ụmụ nwaanyị ndị ọzọ aka ịfụ na fa na-ekwupụta ọnụ ha. From the religious leaders to our leaders to civil society organizations, I think everybody has more work to do where the women are because the women grew up like they are limited within their society and the culture have shaped them that way. Like like the minor in the society.
But these organizations will be the ones to empower them and let them stand out in the society and be able to make out something. Dr. Ina Segedalori Nenevia Sonyelai, Omalecha Comrade Chiamaka Okbaloji Godalo, the founder, Anambra State Female Comrades. Thank you so much. Thank you for joining us. And Yana, our own Nonso Orakwe, the Executive Director, Catch Them Young Community Initiative, and also Southeast Convener, Vote Not Fight, Election No Be War. Thank you for this opportunity. Ndibai, ka vote. Happy no. Odima ona nuge na ndorondoro abrokwo ndorondoro ka eje kuba okpo ma obu ka eje n'ụbọgụ no onye ọbụla tụta nke onye ọbụla tụta nke igba mbọ fụ na PVC gị dị ijele body jeweta kita tichasi wela akwa fichasi dust dị ya ọbụna ike wetara nke gị n'iso na ndị register ije na your local government ma ọbụ na INEC office jeweta your card and be ready for election ọbụrụ ịnọlụ na-ekwu onye aka m ga-atụnyela onye aka m ga-atụnye olu ụbọchị election ị nọ na street na-agba bọọlụ ma ọ bụ ịnọlụ n'ụlọ na-esi nri na-eme merriment ọ dịka ụfọdụ a na-emekwuzi party ụbọchị election lote na this 2023 elections a na-akwadobe bụ ka Nigeria wee dị mma Ilue elekwana your vote. Do not sell your vote. Don't sell your conscience. Malona 1,000 aili. No we gobble nyawa ki geli for the whole 4 years. So bambo ifo magi bonwanyi magi bonyi ntorobia na ega yinti. Umwanyi una nugonu fuoke na olo delo no gbasala nya ndoro ọchịchị na-abịa. Biko no kai niile tika aka ọnụ kai fo na iroputala onye ga-edu anyị ọfụma. Afa mbụ Chidimma Ọranwa. Echi bụkwa ụbọchị ọzọ. Kemesian.